me. Ogologo mara kaju abu ogologo mara mwere. Ogologo mara me Jesus me. Corona or no corona Jesus bebe mbara tebe. Corona or no corona Jesus will no longer me. Onye na-echebe m n'ike Chineke bụ ogologo mara nwere. Ezi nwanne baba n'ime Jizọs ka ọ dịrị gị mma. Ezi oyi mụ baba n'ime Jizọs ọ ga-adịrị gị mma. He that dwelleth in the secret place of the Most High God shall abide under the shadow of the Almighty. Jehovah bogologo mara, Chineke bogologo mara, Akajuwa bogologo mara, Papa bogologo mara, nwere.